Also, this studio for life. Igbo tradition. Anyị ga na-egosi ya. Wait for it. Anyị nọ na Top V ebe ọ na-agụ. All the way from Kuala Lumpur. Wait for it. Ntị adịkwa. Arọ. Ntị adịrọ. Anyị nwere ndị obodo. Wait for it. Wait for it. Wait for it. We are in studio live. He's in the house, in the building. Wait for it. We are coming. We are cooking something. Just wait for it. Ntị adịkwa. Na ka o si dị. Ee, agbakwu na egwu arụ arụ. Enwere m ya n'oke na nwunye. Ịcha gbaa achacha. Enwere m ya oke na nwunye. Ee, ana Igbo esike. I am proud to be an Igbo man. My culture is my pride.